Urugono. A na-ebudokwa mmadụ elu ọkpụma. Onye mee nke ọma ebulie ya elu. Si ya jide nke oji na-aga n'ihu. Biko ka anyị gbakọ kịta wee kele Eze-Ana. Eze-Ana ga-adị. Eze-Ana Ugochi Eze-Ana Ugochi tubelu. Nwoke ọma na oraifite ị ga-adị. Ọdịnala bụ eziokwu, ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ na abalị ọ nọ na nkụzi. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na-eje ọdụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na-eje ọdụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị. Ugochi tubelu ga-adị. Ugochi tubelu tempụl ọ ya-adị. Maka na eziokwu anwa jaja ndị oke eriga anyị ọdambaki, ndị ochie nye anyị ọdambaki. Fọdụ asịkala aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke faka mma. Buru Baịbụl bịa, akwụkwọ akụkọ wepekwa chọọchị fa. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo, abịakwa m n'oge awa nke eziokwu, nke ọ bụ mụnwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite na-anọ n'isi aha nji wee chi ọzọ Eze-Ana. Maka ndị ọ bụ taa bụ izi ha na-afụ m na soshal midia, abụkwa m Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite. Ọ mụnwa bụ onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl. Anyị na-agba afa miri emi, rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry, bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị tata n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji bịa bụ ihe niile ị kwesịrị ịma gbasara traditional marriage. All you need to know about traditional marriage in Igbo spirituality. Ọnya ka anyị ji wee bịa, gee ntị ma gee ntị nke ọma ka ịghọta ihe niile ị kwesịrị ịma gbasara alụmdi na nwunye n'ala Igbo. Denụ ọ bụrụ na anyị mesịa ya, anyị kọwasịara ya, mana bifo anyị akọwara gị ya, o nwere ọkwa dị mkpa anyị kwesịrị ka anyị maara gị. Nke mbụ bụ na enwere mkpụrụ ụbọchị one ma one ka ọnwa Ọgọst abịa n'isi njedebe. Ọ bụrụ na ị sonyere na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Ọgọst a, ụbọchị anyị ga-achịkọta ya bụ ụbọchị ikpeazụ n'ọnwa Ọgọst a. Anyị ga-achụ aja dị iche iche, kwubi okwu dị iche iche, dịka anyị na-ekwubi n'isi ndị niile sonye na aja sinsi ọnwa Ọgọst a. Chụkwazi aja eburu wee mesara aka n'isi mmadụ dum sonye na ya bụ aja. Ọ bụrụ na ị chọrọ isonye na aja, ndị na-esonye bụ na aja kwa ọnwa ọbụla amarago ka esi eme ya, mana maka gị bụ onye ọfụ, ihe ị ga-eme ewu ịfọwọdụ ya 3 prayer request, make donation token to the account number. A chat is na WhatsApp. Ka I go other details I need from you in order to book you. Jambuni na jipụta ihe. Aja esigoro na ya bụrụ ọtụtụ ndị mmadụ enu. Anyị anaghị show testimony na social media maka na ọ dịrọ necessary. Ọ bụrụ ihe anyị ji bịa ka wee bịa. So ihe anyị na-achọ ịkọwa bụ na ọ bụrụ na ị chọrọ iso na aja, chat ya m na WhatsApp 0813
8243 871. I repeat, 0813 8243 871. ọ bụrụ na ị kpọọ nọmba ma ọ bụ send ya message na WhatsApp, ọ bụrụ na m ga-epikuru ya, my PA will pick it, but I can assure you anytime ọ na ịkpọ nọmba you will be attended to. Nke ọzọzi bụ ọ bụrụ na ị bụ child of the temple, echefuna na anụ afọ isi anyị na-abịa na temple na September 16th. Atụrụ anya na onye ọbụla bụ child of the temple ga-abịa maka annual feast festival ya na aja mgbe arọ ya. Ọ bụrụ na ị nọ ebe tara aka na ị ma abịawu, echefukwara ise ndị ihe aja gị, ego ife aja gị, ịfụ na abọsị ahụ na-achụrụ aja n'afa gị. Yes, ọ bụgoro niile obodo oyibo ma ọ niile ebe tara aka na ị ma abịawu, gbaa mbọ bido na wee ruo na 15th n'ise ndịrị ya n'izitere ozi gị ka gabazie. Nke ọzọzi bụ aja nke ọnwa a nke arụ anụnwa ga-apụ nnukwute iche, maka na enwere ndị eji malụ egwu ọdịnala ga-anụ ya. Mmadụ dịka Chinaza dị Igbo ga-anụ ya, Ijele nwaanyị mmiri akụ ga-anụ ya, ndị ama ama na egwu ọdịnala ga-anọkwazie, ndị enwere ike ịkpọba afa ha n'otu n'otu. Mana I can tell you na ọ ga-abụ nnukwute mmemme pụrụ iche mgbe anyị ga-eselebreti mmụọ na-apụ apụ, mmụọ na-eji olu na-eji Igbo, mmụọ na-apịakwa ndị amoosu azụ ihe eji na nchegbu. Anụ feast ya dị ya September 16th. Gbaa ka Eze-Ana Ugochi tubelu ga-erikwazi ji. You are all invited. Come one, come all. Yes. Ọgwụ ọzọ dị mkpa bụ ọ bụrụ na ị na-esonyere anyị n'eziokwu TV, mana o nwere nkụzi ọbụla nye na TV a ị chọrọ ka anyị share ya ndị mmadụ, ma ọ bụ na ị chọrọ ka ị nụkwa ya ọzọ at comfort of your home, jee na my YouTube channel Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite. Nkụzi ọbụla nkụziri dị na ya bụ ebe. Anyị nwere over 1000 lectures na that YouTube channel. Yes. Nke abụọ bụ na ọ bụrụ na ịchọ nwere movie ọbụla, Nollywood movies, ịwọchị na channel Eziokwu TV, mana ịchọrọ ịwọchị ya ọzọ ma ọ bụ na ịchọrọ ishare ya mmadụ, jee na Ugochi tubelu movie productions, ịwọchị that movie. Ọ bụrụ na movie emere n'onu Igbo, jee na Eziokwu TV Nollywood movies, ịwọchị ya. Ọ bụrụkwanụ na ihe gbasara ihe ndị ọzọ, ozi ọzọ ndị ọzọ dị mkpa anyị mefuru na Eziokwu TV, jee na Eziokwu TV channel na YouTube, ịwọchịkwa ya. Then ka anyị gabazie n'iru na nkụzi anyị ji bịa. Dịka m chọrọ ịkọwara gị ihe gbasara alụmdi na nwunye. Alụmdi na nwunye bụ a sacred one. Yes. Alụmdi na nwunye bụ a sacred thing. Ọ bụ a sacred union nke na-ejikọ nwoke na nwaanyị, jikọkwazie ezinụlọ nke nwoke na ezinụlọ nke nwaanyị. So ọ bụrụ a sacred union ka ọ na-abụ ma ọ bụrụ na anụ nwaanyị etu ekwesịrị isi wee nụ nwaanyị. Ọ bụ a mystery. Ọ bụ a mystery na nwoke na nwaanyị si na from different background bịara biri in union dịka di na nwunye. Mana o nwere ihe nchọ ka nkọwalụ gị ife ọ ga-abụ ọ bụrụ na ịmara ịnụọ na nwaanyị n'anya ụmụ mmụọ. Yes. Nke mbụ, o nwere ihe a na-akpọ Abuja marriage. Abuja marriage bụ mgbe nwoke maọbụ nwaanyị bidoro bikọba dịka di na nwunye, mana ha emere ihe ha kwesịrị ime. Ha dụrụ asị di na nwunye etu ekwesịrị ịnụ, maka ihe ụdị ihe dị ka a na-akpọ Abuja marriage. Ọ bụrụ marriage dị ihe anwa. So ihe m na-achọ ịkọwalụ gị bụ ihe kpatara ị ga-eji wee ebe avoid ụdị marriage dị etu a bụ na mgbe ị nọ n'ụdị marriage dị etu a, ị na-etake serious risk. Ma gị bụ nwoke and gị bụ nwaanyị, gị na nwoke bi, ị na-amụrụ ya nwa, na-abụsịrị ya ụmụ, ị na-etake a very big risk. Ihe kpatara ya bụ na that marriage enwero any spiritual backing.
therefore ị na-take serious risk. That even marriage ya nwee nwere ezigbo legal market. That marriage adịrọ blessed. Agọziro marriage agọzi. Ị ghọtara ya? So onye ọbụla nọ n'ụdị marriage a mana ya na-eteki nnukwu risk. Ka nkọwara gị ihe bụ alụmdi na nwunye. Nke bụ eziokwu bụ na mgbe nwoke ji eme ego nwaanyị, ọ bụrụ na ị na-ego nwaanyị ego, yes, igori ya gobie ya isi. Ihe imere bụ na approach the family nwe nke nwaanyị, na ịfụrụ nwa ha n'anya, na ịchọkwara ka gị na nwa ha biri site n'ụzọ dị etu a. Ebe ọ bụ na nkwekọrịta ịfụnanya, it's like they loan the lady in question to you. Maka ihe na-enwere mutual agreement, maka ihe na-enwere nkwekọrịta nke dị n'etiti gị nwoke bịara ịnụ ya bụ nwaanyị. Etiti nkwekọrịta dị n'etiti gị na ya bụ nwoke. Nkwekọrịta dịkwa n'etiti family na-abụ adị involve, family nke nwoke na family nke nwaanyị. Nwee that alụmdi na nwunye wee gọzie ya bụ ezinụlọ ọfụ ka ha mụọ ma sụkwazịa. Ị ghọtara ya? So alụmdi na nwunye abụrụ ihe a na-eme na nzorom. Ọ dị mwute n'ụwa kịta ndị mmadụ na-eme ọtụtụ ihe ọtọrọ dị iche iche si na alụmdi na nwunye. N'ụwa taa nwoke na-anọkọdozie kpọrọ nwa mmadụ ya dị ebiri, ọ na-amụrụ ya nwa, ọ sị na ọmụ nwaanyị. My friend, mụrụ nwaanyị. Ọ nwegwazịrị ụfọdụ ndị nne na nna ndị eriri eri. Yes, maka na ihe ndị ụka anyarị mere anyị dị too much. Ọ na-abụ nna ekwu ya, ọ dị ndị mmadụ ka o nwere ihe ọzọ. No, akpọrọ m any religion ọ bụla asị. Onye akpatara na m nwa Ogbuefi Eze-Ana Ugochi tubelu. Ana m agụgụ m so many world religion book. Yes, and I'm still reading. Yes, mana ihe na-achịkọwala gị bụ na eriri ndị be anyị richa anyị rie anyị front and back. This inferiority complex emere anyị ndị ọcha bịara chọọ ka ha superimpose everything about them ahead of us. So n'ụzọ dị etu a wee rie anyị. Onye akpatara na onye Igbo, yes, gị nwe onye Igbo na-ege m ntị, achọ nka nsụ Igbo taa ka onye Igbo ọbụla n'ihe nne gị nwe onye Igbo eriri eri na-afụta white wedding no the superior than ya traditional marriage eriri ya eri. Erichara orie chenji. Ị ghọtara ya? Ọ bụrụ na ọ maka ije obodo oyibo na ị na-achọ dọkụmentị iji eche as marriage certificate, I can tell you na most villages now na-enyezi traditional certificate. Yes, ọ bụrụ na obodo ụlọ ada enye jee ka obodo ụlọ nyebe ya, a na-enye obodo ndị ọzọ na-enye na. Ọ bụrụ na ị chọrọ iji obodo oyibo na ị chọrọ iji certificate, physical certificate wee sign any document, bịa obodo ụlọ na-enye, mana ọ maka na ị maghị. Ọtụtụ ihe nidiri pictures of mgbụrụ that traditional rights, foto niile esere ụbọchị ahụ bụ ihe nidiri na embassy. Then ọ bụrụ na ị need certificate for any reason, jekwa ụmụnna ha ga-enye certificate. Onye isi ụmụnna sign oyi were jebe. Minus that, ndị ụka a na-akpọ African traditional religion, Ghanaian religion, which I'm a member, yes, na-enyekwazi certificate. Ịghọtara ya? So mana ihe na-achịkọwala gị bụ na African traditional marriage abụrụ certificate anyị ji enye. Ihe ọ pụtara bụ na mmadụ na-abụ na-eto okwekọrịtara na ụlọ ga-anụ di na nwunye. Mmadụ na-abụ kwekọrịta na ha ga-anụ di na nwunye wee jekwuzie ezinụlọ nke nwaanyị, maka na ndị be nke nwaanyị ka ị na-achọ ile onu ndị adọta. Yes, therefore ọgụ nwa ga-eme approach na-eto ọdịnala na African culture. Ana m achọ ịgwa gị na ego ahụ ị mere n'isi nwaanyị eduro dị anything to compare ego spend wee zụnya nwata nwaanyị. So dị afọ na ọ bụrụ nlesị ka a na-edesị gị, ọ bụrụ na apịka ọlụ gị ego eji wee zụ nwata nwaanyị, fụ na ego ị na-akwụdo n'isi esef na ihe niile igoro ezu na ego eji wee zụ ya mgbe ọ ka abụghị toddler. So ifu na onwere ego ispendịrị. So ihe a na-eme loaning ọ ihe nyere gị, ma I will come to that point, gị wee manụ loan ka e nyere gị. Onye akpata na
onwe ihe mere nke nwaanyị anwa igoro ego bie ya isi, you must inform her people. Anọ onye abatakwa na nwata nwaanyị a bigido ndị ya bicha ndụ ya bụsọ ọnwụ na a ga-eme the burial, her people will still come bịa sala ngịga ihe a na-akpọ isala ngịga kpọnata spirit ya back to be nna ya. Nke a bụ nkụzi dị n'onwe iche. Mana ihe na-achịkọwalụ gị bụ na ịnụ di na nwunye na-ebido mgbe mmadụ na-abụghị involve kwekọrịta na ha ga-anụ onwe ha dịka di na nwunye. Nke ịbụa, nke nwoke emee the needful ba ijekwu nne na nna m nwa na ikwu na ibie gwa ha na ya chọrọ ịnụ nwa ha nwaanyị. This is the second step. Mana a na-akpọ ya introduction ma ọ bụ ịkụ aka n'ụzọ. Mgbe ị mere nke a does not mean na ịlụgo nwaanyị. Ihe mere ihe a na-akpọ expression of interest. Ị gosiri ịgwado ezinụlọ na nwa ha nwaanyị na ịla akịkọ na nwa ha nwaanyị, mana imebe the needful. The needful ga-abụrịrị enwe stages. Yes. The first stage bụ ụbọchị ị gwachara nwata nwaanyị a na-ele akịrị ya wee so ya wee jee na be nne na nna ya wee gwa ha na ị chọrọ ịnụ nwa ha. Then ihe ga-etekwa ya own family people involved. Ya family ga-ama na o nwere nwa onye dị etu a ada ndị be ndị dị etu a ị chọrọ ịnụ nwa ha nwaanyị. Yes, ya family ga-ama. Etu esi dị mgbe gburugburu na ya family kwesịrị ịgba njụ. Family a ọ family na-enwe ọya dị aṅa, ọ family na-ezu ori, ọ family na-agba ama, ọ family eji akụkọ ọjọọ wee malụ. Ihe niile ka a ga-akpọ investigation. Ha mesia dị anyị on investigation fụ na agbụrụ a bụ ezigbo agbụrụ. Ikwu gị na ibe gị ga-esosi gị jee na ya gba famili ahụ ị chọrọ ịnụ nwa ha wee gwa ha na ha abịalụ na o nwere nwa ha fụrụ na be gị a ha chọrọ ịnụ, na ha abịalụ ka ha zere agbọ na be gị. That is na ha fụrụ ihe dị ha mma, na ha chọrọ ka ha were ezigbota mkpụrụ a nwaanyị ọma ha fụrụ na be gị na-akpa agwa dị mma wee na befa ka ọ sokwa ha wee rezikwa a new home, wee so ha wee wube ezinụlọ ọfụrụ. Ọnya bụ the intention. Now ọ bụrụ na ekwekọrịta ịbịazie gwa nne na nna m nwa ihe bụ intention gị, nne na nna m nwa ajakwa gbaa njụ na bụ ụnụ nwa na-abịa ịgọ ọgọ ịnụ nwa ha nwaanyị, ma ụnụ nwa esikwa n'ezigbo agbụrụ. Nke nwoke bịara ịnụ nwaanyị ọ na-ebukwa ezigbo omume onye ori ka onye na-agba agba. Ịgwacha ha onye kpatara n'ụbọchị anwa ha ya asị gị na okwu e kwuru ụbọchị anwa bie ya ụbọchị anwa na ọ bụrụ na ọ makarịrị ọjọ karịa, maka ihe na ama ebi okwu a ụbọchị anwa ha ga-asị gị nwa nnaba na emechazie na ha ga-ajụ nwa ha nwaanyị ajụjụ. Ha jụcha nwa ha nwaanyị ajụjụ, ọ bụrụ na ụzọ gara na ha ga-ezi unu ozi. Ihe eji gwa gị ihe a bụ na ka ha wee jee gbaa njụ n'isi gị. Yes, ndị ma anyị ọfụma na-agba njụ both spiritual and physical. Ọ gbachazie njụ anwa, then a ga-enwe onye mbe, a witness, that is not the sponsor, onye ga-anọ between the family nke a na family nke ọzọ, family nke nwoke na family nke nwaanyị. Nya ka a ga-ezizi si ya ngwa si bịa zizie unu ozi unu bịawazie. Nkwụ gbadịnụ mbụ ya gbanyekwa ọzọ na ọ bụrụ na unu dị interested. Ihe unu ga-eme, unu ejekwaje the second visit, unu ga-eje unu ebuka mmanya wee jee. Unu jezie mgburu mmanya wee bịa wee kazie na ga-eme ego. A ga-ebu ụzọ mee ihe a na-akpọ nneta ala ka nke nwaanyị bịagoro ka ọ marụ na famili ọ chọrọ iji elu ebe ọ chọrọ ibi. O jesi abata gwa nne na nna ya na ya si na ya laikiri ebe ya je na ya ga-ebi. Ewee nyezi unu list eji eme ego. Yes, list eji eme ego anaghị ebu ibu. Ọ bụ na saịdị Anambra ebe nsi bịa, ọ bụ eziokwu na onwere saịdị ndị Nkanu saịdị, yes, na-abụ maọbụ ndị Abakaliki saịdị Ebonyi na-eme ime ego na-abụ the last thing ha na-ebu ụzọ gbaa nkwụ before ha eme ego. Ma na Anambra enu a na ebe nsi bịa, etu anyị si eme ị ga-ebu ụzọ mee ego. Ime ego involvuru family na-anụ nwa the immediate family, mma mpa na ụmụnne ya. O nwere ike kpọtazie uncle
ọnkụl ya mmadụ na-abụ na ịtọ vat ada esetere ya kanopi ọhịa ha na-anọ na palọ n'ụlọ wee mee a na-akpọ ya ime ego ada esetere ya kanopi ọhịa ha na-anọ na palọ wee mee ime ego for the immediate family of the person. Now ọ bụrụ na imesizie ego inwego right over that particular lady na bido that day going forward nwa ọbụla ọ mụtara gị bụ nwa gị and ụbọchị anwa ajụsala ebutere mmanya a ga-eji wee mee ego o nwere ihe mmemme a na-eme kpara nnukwute uru nne na nna ga-ajụ nwa ha nna ga-agbalụ mmanya ngwọ maọbụ nkwụ elu ọ ga-abụ pa nwaanyị ọ gbara ya obie nwa ya nwaanyị si ya ngwa ọ na-awụkarị nkwụ elu ka eji eme ya ọ gbara ya nkwụ elu na kọpụ si ya nwa m ada m na onwe okorobịa bịara ka ọ sị na ọ chọrọ ịnụ gị denụ gị were mmanya a ịṅụbirie ije binye ya nwa okorobịa ka iwe gosi ikwu gị na ibe gị onye ị chọrọ ịnụ eme ya bụ mmemme ajụọ ya si ya nne ọsịṅụba mmanya ọsịṅụba eme ya bụ mmemme ọnwa na mmanya ahụ akụ aka ibu n'ikwu n'ibe aṅụọ mmanya aṅụcha mmanya rie nri onye ọ na-ana ịmadụgo na ọbụrụgo nwunye ndị onye ahụ bịara ịnụ ya famili a bịara na ọ bụrụgo nwunye ya etu a ka n'Igbo si debe ya and mgbe ọ bụla emere etu a ịmarụ na orerugo na nkwu maka mgbe anwa ma nne ya ma ikwu ya na ibie maka na nna gị na nne gị anwa ọ ha bụ ancestors a na-afụ anya ha ekwekọrịtago ndị be nke nwoke na ndị be nke nwaanyị ekwekọrịtago na mmadụ na-abụ a ga-ewube famili ọfụ therefore emesịa nke a ịmarụ na ọ bụrụgo nwunye ya imego ego yes imego ego nwaanyị imesie ego nwaanyị anwa ọ inwego legitimate right over nwa ọbụla any fruit of the womb bụ bịara out of the two love mmadụ na-aba share together ịghọtara ya then iketago okene ya ịghọtara ya ka ahụ ihe ya ama so ime a na-etu inugo nwaanyị then mana nwaanyị ahụ ị nụrụ aka nwere kọmadịn ya bụ na eziokwu na nwa ọbụla ọmụọlụgo after this particular event of ime ego is your child mana o nwere ihe ọzọ ị kwesịrị ime ka ị marụ na imecha n'ihe niile dị na ya bụ mmadụ eji alụmdi na nwunye ya bụ onye chọrọ ịnụ o nwere ihe anyị na-akpọ ịma ọgọdọ maọbụ ịgba nkwụ traditional wedding. This traditional marriage a na-ekwu maka ya bụ na a ga-get involved the village or the village people involved. Ihe ọ pụtara bụ na ikwu nke nwaanyị na ibe nke nwaanyị ga-ama na ọ na-anụ di a ga-enye ha their own right. Echefu na the right is inyelụ bụ nke nwoke bịa nye family the immediate family nwe nke nwaanyị mana traditional marriage bụ ịbịa setụrụ ọma ndị ọgbọ ya setụrụ ụmụ agbọghọbịa ndị bụ ndị nyere ha n'obu n'otu ụmụ agbọghọ mana kịta ọ na-achọzi ịnụ di so ọ ga-enye ha their right ọ ga-enyekwazi ụmụ okorobịa their right ọ ga-enyekwazi ndị nna na ndị nne their right. Yes enyecha ha right ya nwa a ga-enyekwazi ụmụ agbọghọ ndị ụmụada ụfọdụ na-akpọ ya ụmụ ọkpụ anyị na-akpọ ya ụmụ ọkpụ ịkpọrọ ya ụmụada ịkpọrọ ya ụmụ ọkpụ meaning the same thing ka ndị bụ ụmụada bụ maọbụ ụmụ ọkpụ bụ ndị ụmụ nwaanyị niile bụ ndị the same village agwa n'ugoro di ụmụ nwaanyị niile bụ ndị village a mana ha anụgodi that is ụmụ nwaanyị niile bụ ụmụnne nke nwaanyị a mana ha anụgodi that day gị gbabụ nwoke bịara ịnụ ada ha nwaanyị ga-esetụrụ ụmụnne ndị nwaanyị niile nugoro di a na-akpọ ụmụada maọbụ ụmụ ọkpụ ha nwere ọnya ka eji enye gị list enwere mmanya na nri a ga-ebunye ha
ụmụ agbọghọbịa nwere ncha ma pawuda ma ihe ndị ọzọ a ga-enye ha. Ụmụ okorobịa nwere mmanya na ihe ndị ọzọ a ga-enye ha. Ndị nna nwere nkefa. E nwere ewu a na-akpụta. Ewu a na-akpụta bụ ewu a na-egbu eji esi nyawa ọgbụgba ndụ. Yes, na be anyị o nwere ihe a na-akpọ ọkụkọ ụmụ ọkpụ. Ọkụkọ agba ọkụkọ a na-enye ụmụ ọkpụ ndị dị ndụ na ndị nwụrụ anwụ na-eri ya bụ oke. A na-akpọ ya ọkụkọ ụmụ ọkpụ. Ọkụkọ e na-wee gbuo wee gwa ụmụnne nke nwaanyị ahụ ndị jegoro ije di ndị nọ na mmụọ ụmụ ọkpụ na nwanne ha nwaanyị na-ejekwa ije di, ndị dị ndụ erichitesere ha ụmụ ọkpụ. A na-akpọ ya ọkụkọ ụmụ ọkpụ. Then emesịa nke a ewere ewu a na-akpọ ya ewu Igbo, ewu eji ama ọkọrọ. Yes, ewu a bụ ewu a ga-enye ndị okenye. Ewu a ga-egbu ya na be anyị. Egbusie ewu a, mgbe a na-egbusi ewu a, ọbara ewu a n'ala ka ndị ichie na mmụọ niile na-ana mgbe nke nwaanyị na-esonye na-eri na-aṅụkwazi na ada ha nwaanyị bụ Chinwendụ na-eje di. They are bearing witness because na ihe abụọ ọgbụgba ndụ, mana ọtụtụ ndị mmadụ adịghị aghọtazi the meaning, maka n'ihi na ndị ụka bịa rie ya erie, ndị mmadụ na-achọzi ka Christianize ya everything. Ada akụwaziri ndị mmadụ the spiritual meaning of those acts. The act bụ na mgbe ahụ a na-egbu ewu abụ ka ndị ichie na mmụọ niile dị na be ha nke nwaanyị ka ha bịa witness na Chinwendụ na-alụ di. Ọ bụrụ na imegide mmemme nwaanyị wee ruo to this stage, onye akpatara na mkpụ nwaanyị adịghị agba ya mgba na abụ. Yes, na nwaanyị lụrụ di, ọ bụrụ na for any reason anụọ di ọnụcha di agba nkwụ ya. Ọ bụrụ na for any reason na ọ nụrụzi di ahụ ọzọ chighatabe nna ya, ama agbazi nkwụ n'isi ya ọzọ. Adị agba nkwụ ugboro na-abụ n'isi mmadụ. Adị agba nkwụ ugboro na-abụ n'isi mmadụ. Ọ ya bata nwaanyị nụburu di gbaa nkwụ, ọnụ ọdị ọzọ so ego ka a ga-emezi. Maka na ndị ichie ama eri ewu 2 times n'isi Chinwendụ na ofusi Chinwendụ mba. Maka na ewu ahụ a na-egbudo ya bụ eji esili ya na mmụọ. Na be anyị, ọ bụrụ na ị gbara nkwụ nwaanyị ahụ eji enu eziokwu na nwa niile ọ mụtara ụmụ nwa gị, mana na ndị ụmụ mmụọ egwu ndị mmadụ ma nọ gị na-anụ ya, mana ụmụ mmụọ amarọ na nwa ha nwaanyị alụgodi. Imere ha official involve into that marriage. Onye agbatara be anyị, nwata nwaanyị na-anụ nwa ka o si nwụọ na be gị, bifo akwa ya ịya agba gbagoro nkwụ n'ozu. Ihe o minụrụ eziokwu na ya ma anazighị ihe niile kwesịrị ịna gị azụmi nne bịara ịgba nkwụ anwa mgbe ịkwụ n'ụkwụ na nwanne anyị nwaanyị dị ndụ. Mana nwanne anyị nwaanyị nụzie, ọ ga-adịrị chipa, maka na o nwere ụfọdụ ihe anyị ga-enezi anya wee vuo. Mana na a ga-agbarịrị nkwụ ya, a ga-agba nkwụ ya gwa ndị ichie na nwanne ha nwaanyị na nwa ha nwaanyị a nụkwara di. Bifo akazie ụbọchị anyị akwakwazie na nwa ha nwaanyị a nkwana. Ịghọtara ya? So ọ bụrụ na imeri ya na ndụ, ị ga-eme ya na ọ bụrụ na ọnwụ. Maka na ndị ichie ma na nwa ha nwaanyị anọ, ị ga-agwarịrị ha n'ọnụ na di bifo ị na-agwazikwa ha na nwa ha nwaanyị a nwụọla. Because na mgbe anya eme na a ga-esenakwa ngụ gị ya back to be there. So as long as ụmụ mmụọ amabụrụ na nwa ha nwaanyị alụgodi official, imere ha inform official, hụọkwa mgbe ị ga-eje wee jee kwadatụ nwaanyị ahụ si n'aga spirit etobe die without ha nwee ma na nwa ha alụgodi. Reason why nwa ha nwaanyị a ga-eji wee ghara iberi ebe ndị ya na a ga-eberezi ya be die maka na ọnụgodi. Dị afọ ị ga-agbara ha nkwụ, ha nwa adụgoro shọf na nwa ha nwaanyị anụgodi bifo ichi ya takwasị ụbọchị ọzọ gwa ha niile mebere ya. When I ghọta the spiritual meaning,
ihe m na-achọ ịkọwalụ gị bụ na ịnụọ nwaanyị mana ịgbara nkwụ ya, nwata nwaanyị a nwụọ, ị ga-ebuga ụzọ bịa gbaa nkwụ ya na mmụọ, maka na ọ site n'ịgba nkwụ ka ndị ichie ji ya na mmụọ dị be nna m nke nwaanyị ji ama na ị na-anụ nwa ha. Ịghọtara ya? N'ime ego bụ sọ nne na nna m nwa ndị dị ndụ ka ị mere fọm, mana na ịgba nkwụ mekwere fọm ma ndị dị ndụ ma ndị nwụrụ anwụ ma mmụọ dị be nna ya. Ịghọtara ya? Onye kpatara na ịgba nkwụ m nnukwu mmemme. So ị ya agwa ha ogoro ha na nwa ha nwaanyị ya na-agba nkwụ na-agba nkwụ ya eklozo chapta nke a bifo ichi ya takwazi gwa ha na nwa ha nwaanyị anwụọla. Ịgba nkwụ nwere spiritual meaning. Onye kpatara ụbọchị a na-agba nkwụ, o nwere nnukwute mmemme a na-emepụtara ihe. Yes, mmemme a pụtara ihe bụ mgbe nna m nwa ga-akpọ nwa ya nwaanyị si ada m ya bịa, ọ bịa, o wee si ada m na ya na-ekpere gị ekpere na ụbọchị taa na ọ maka nke eji wee gbakọ, na ya na-ebi ego nkwa dị ka nna gị, gị ji egosi ya na ikwu gị na ibe gị nwa okorobịa ahụ si n'ọnya ga-abụ di gị. O buru mmanya a wee gagharịba, ọ gagharịba duzie na nke nwoke ahụ ọ chọrọ na ọ ya bụ di, o bend ya down, binye di ya mmanya anwa, di ya wee nwụọ. Mgbe ahụ edesi eme ya wee binye mmanya anwa, isuo mmanya ahụ ọnụ, ịṅụtụ ya. Etu akwụkwọ na ọgbụgba ndụ ka gị na gị nwa bụ nke nwaanyị, gị na mmụọ niile so be nna gị na nke nwoke na mmụọ si be nteme nke nwoke gbaa ka a na-enwe ọgbụgba ndụ. Mana ịmagoro ndị dị ndụ na-agbatara ndị nwụrụ anwụ ndụ. So ọgụwa bụ nwa ha nwaanyị aka ya bụ nna gị binye nkwụ ahụ, ịṅụbiri obere, ịṅụbirizie obere iwe binye di gị. Ịghọtara ya? So mana ụwa kịta ihe ndị ụka mere anyị riri ebuka. Kịta ndị mmadụ na-atụ ụjọ nke na ndị mmadụ eriri ndị mmadụ eri. Ịma na na ndị ụka na-atụ ụjọ karịa. Onye ọbụla bụsị na ebe onye ọdịnala ka na-atụ ụjọ na mmadụ ya egbu ya, ebe a na-ebido. You must conquer fear first. Conquering fear is what you must conquer first as a good ordinary person. Ị marụ na ndụ ga-adụ n'aka mmadụ na Chukwu nwe ndụ. Mana ndị ụka ifuru ndị a na-akpọ ndị ụka sị na ha kwere na Jizọs, ha tụrụ onwe ha n'egwu. Fat i were akwa white na akwa red kechie, were owu black kechie, yetụwa n'ọnụ ụzọ be ha, ha ya etigido, ha nwere ike ịgba ọsọ nwantazi ọzọ agba ọsọ be nna ha. So ana m achọ ịgwa nwụ na-atụzi n'egwu. Nke mbụgoro na ọbụ na be anyị datụ nkwụ elu 1 gallon anwa, onye agwa bụ onye oke ga-asa afụ mmanya ahụ ga-ebu ụzọ na be anyị. Ị nwere ike ịgbanye okenye mmadụ mmanya na ibughị ụzọ gbara nwụọ. Ịghọtara ya? Yes, onye anwa bụ onye oke. Ọ bụrụ nna gị ga-eji aka gbapụta mmanya na galọn. Na ụmụnna ụnụ nwere onye bụ onye oke, a servant of that particular occasion. Ya ga-eji aka ya wee gbaṅaa dị shake the gallon of mmanya ọ na-agbata. Ọ gbata ya one cup first, ọ nwụọ. Ihe o ji wee nwụ ya bụ igosi na o nwere ihe ọbụla bụ nsị ma ọ bụ nsị na-egbu mmadụ nọ n'ime ya bụ mmanya. Ọ ṅụọ ya ọ ṅụchazie ya, ọ lụgoro ụlọ ọgwụ wụrụ na onwere nsị dị na ya bụ galọn. Ọ gbadozie 1 bottle 1 cup gbanye nna gị, nna m nwa napụtazie mmanya ahụ. Nna m nwa gbozie ada m bịa na mmanya ka ije binye ya onye ga-abụ di gị. So ịfụta na onwere ọhịa dịka mgbe ahụ ebinyere ihe nke nwaanyị were aka kwuchie aka nte eyi na onwe onye ya etiwo poison n'ime. Ọ bụrụ na mmadụ nwere pawa iprojekt poison ọbanye n'ime mmanya ahụ ibu wee na-achọ di gị, mmadụ onye ahụ nwekwuru pawa iprojekt poison n'ime ahụ gị wute ata anaghị aṅụ mmanya. Even when you are at home be gị, mmadụ nwere pawa iprojekt poison into your body. Mana ụdị ife a dụrọ ihe na-emegbu onye okwukwe nta, maka na ịma na chi ahụ ị na-akpọku n'olite ndị anya na-adịghị ile. Onye mata ndị ụka ji atụ egwu. Na ihe na-achịkọwalụ gị bụ na ụdị ife agha atụrụ ịtụzi n'egwu. Ọlụlọ mgbe m jere ịnụ nwaanyị nchọ agbanyere m mmanya, ndị mmadụ ma ndị ikwu ma ndị ibe na-asị m ahụkwa na amụghafu eme ahụkwa na asa. You should not disturb me. I drank it and onwe ihe eme, maka na ama nka nsi kwado mmadụ kwuo na Naijiria nwa adịbe eme mgbọrọgwụ. Ịghọtara ya? So mmadụ ụdị ife agha dụrọ datụ mmanya a nwunye nwụrụ wee binye gị,
nwa ọgbụgba ndụ ka mmụọ si be nna ya na mmụọ si be nne ga-eme gịnị na-agba ya. And mmụọ si be nna mmadụ nke nwaanyị na-eso ya eje ije di, na-eso ya eje ije di. So ọ bụrụkwazie na o nwere ka esi nụbazie ma na-anụtụrọ return of bride price wee kwuo n'ụzọ a nke ejere eje ya gịnị ya be na ama continuzi, ịma na the marriage has ended. Ịghọtara ya? Ịma na marriage end ya. Mana ọ bụghị a na marriage end, especially ọ bụrụ ụzọ esi eji nwa, ịma na ụzọ eji nwa adị echi echi, ịma na marriage ya ka na-aga. So o nwere mmụọ si be nna mmadụ nwaanyị na-eje ije di wee na-eso ya mgbe ọbụla e mere ya ma ọgbụgba ndụ. Mana ka m gwazie gị the implication. Ndị ụka riri ndị mmadụ to the extent that ụfọdụ ndị mmadụ adịghị ekwezi eme ya. Onye agbanyere mmanya eru asị gafuo ya gafuo ya, i were ego tinye na kọp, gị na nwunye gị jide aka jekwu nna nwunye gị ka o kpere unu ekpere, unu na-edisi igwe onwe unu. Data ọgbụgba ndụ ahụ kwesịrị ịbụ jikọ data nwoke na nwaanyị is missing. Because spiritually ihe ọ pụtara na unu mee ihe anwa na-ejikọ ọgụ alụmdi na nwunye unu ọnụ spiritually by bonding of nrikọ na ụlọ ahịa eme nwere ihe ọjọọ, enwego bond spiritual bonding. Mana mgbe ọbụla ụnụ gafuru mmanya, e nwere that spiritual bonding. O so na one of the reasons why marriage is na crash these days. E nwere that spiritual bonding. Make sure na eriri ọghị eri ị ghara inwe spiritual bonding, maka na ọ na-enwe spiritual bonding. Ị ma na ihe niile unu na-eme ụba nza na di na nwunye unu na-anụ na enwere spiritual bonding ga-eme ka marriage stand the test of time. Maka marriage siri ike. Yes, enwere marriage siri ezigbo ike. Ọ bụghị especially mgbe enwere spiritual bonding, that marriage ama stand ma eguzo. So kere ihe na-achịkọwa na ya. Ihe na-achịkọwa na ya bụ mgbe ọbụla enwere di na nwunye nụcha di na nwunye etu a kaba na-arụ na ịnwụfụ na mmanya ahụ aṅụrụ. Maka gị nwaanyị gị maka na-emere ebere ịmaka na nwaanyị mgbe eruwe anọ ụsa nwaanyị na-eme ihe kwesịrị na ọ ga-eme na ụmụ mmụọ so na be nna ya na-eso eje ije eji. Ọnya kpatara o ji ahụ nwaanyị ahụ ọnwụ na-emewuo ya ọgbọkụọ mmụọ dị be nna mee, ọgbọkụọ mmụọ niile so elu bekuo ha si ya na-ekwe na-emewu ya n'ọkwa iji ịfụnanya ka ya bịara. Mmụọ so elu agbawara ya ọgụ. Ịghọtara ya? Yes, ihe kpatara o ji abụ ịkpọkuo ị na-ebe akwa arịrị na-emegide na be di gị na-anara gị oke gị na be di gị, ma ọ na di gị nwụrụ a na-anara gị oke be di gị na-achụpụ na be di gị. O nwere mmụọ na-agbarụ gị ọgụ because ị recognize mmụọ dị be nna gị. Ikwenyere na ha, ikwenyekwu ka ha soro wee bịa ije di. Mgbe ị na-agba nkwụ, did you bring them into your union? Unu chere na unu dị smart na unu ga-emewu ya. Ebe unu mmanya kwesịrị ịbụ mmanya ọgbụgba ndụ ya unite gị na di gị, ị gafuo ya na weruzie ego gị na di gị tizie ego na kọp wee wejeziere nna gị ka ekpere unu ekpere. Who is deceiving who? Ịma ọ na datin kwesịrị ọgbụgba ndụ anwa unu gbara di gị eweshi ozi appreciation na ọgbụgba ndụ anwa agbara, then weruzie ego chi na kọp to show appreciation. O wechighara ya nna gị ego o wechigatara appreciation. Nna gị wee soro ngwa n'ọnụ ka mkpere unu ekpere, o wee bido kọba ụfọdụ ihe dị n'elu ụwa. Maka na nna gị efọrọ bụ nya representative of the ancestors. Wee kọba ụfọ sị, nwa m n'ọrụ ndị na-arụ taa na ụnụ ga-ama ozuzu eke asị ise, na ụnụ ga-ama ozuzu orie asị ise, na ụnụ ga-ama ozuzu afọ na asị ise, na ụnụ ga-ama ozuzu nkwọ asị ise, afịa na-anọ ụbọchị na-anọ, na ụnụ ga-azụ ka afịa mana ụnụ ana ka afịa, na ụmụ unu ga-eju ebe niile n'oge na-etere aka na a ga-enwebe ụmụ nwa di ala asị ise. Ha agọwa ọfọ na di na nwunye a na-ebido taa na ife ọma ga na-emere unu na ụnụ ga-afụ ego na ụnụ zụcha ụmụ unu na ụmụ unu ya azụ unu. Ọ na-agọ ọfọ ihe ọma niile. Ihe niile abụ ezi echiche nna gị na ndị ichie na mmụọ ebe nna gị nwere n'ebe ị nọ na-aga ọfọ na ije dị ị na-eje na ọmụmụ agha akọ gị. Mana ebe ọ bụ na ibugoro mmanya ọgbụgba ndụ wufuo, kedu ka isi eche ka ụmụ mmụọ tinye aka na ya bụ alụmdi na nwunye ị na-eje ịnụ? Ije na alụmdi na nwunye bụ ihe ị ga-eji aka nkịtị aka ike gị nke mmadụ gị na intelijent wee nụọ ma enweghị spiritual backing. I can tell you why some of these marriages are crashing bụ na emerọ the right thing. Oso asọrọ m nọọsụ mana oso
ihe m na-achịkọwala gị bụ na ihe ị kwesịrị ịma gbasara onye bụ marriage, traditional marriage gị bụ one, malụ na ya traditional marriage dị very very important. Ijide ego imekwana ignore. Ọ bụrụ na ime traditional marriage na be anyị, marakwa na nwa nwaanyị ama agba nkwụ ma ọ na-ese gị nwa agbara nkwụ nke gị. Ịghọtara ya? na ọma nwa ya bụ buru nne ụzọ bụrụ dị ọkpara. Yes, ọ bụrụ na nwaanyị mụrụ nwa na agbara nkwụ ya, ada ya nwaanyị fe ada ya nwaanyị anụ ọjị nke ya, ọ ya gba nkwụ ọtụrụ ebe ụlọ gba nkwụ nne ya. Nke bụ awụ, enwere m ajụjụ maka ndị a na-eje eke nwa ha dị n'ọrụ oyibo. Onwe mgbe m na-Abuja ife ụsọ m ugbo obodo a, especially ndị Imo ekenekwa m ụnụ, adị m akpanye ụnụ mana ụnụ adịghị eme ọfụma. Ndị Anambra ekele ụnụ na-eme ọfụma. Ndị Anambra, onye Anambra chọọ ike nwa ya dị ezigbo onye Anambra, adịghị ekwu maka onye Anambra eriri rie front and back, mana ezigbo onye Anambra amago na ịchọ ịnụ nwa ya ọ na village jee ke nwa ya dị, maka na aja na be nna gị ga-ama niile eke nwa gị, ndị ichie ga-ama. Iweta mmanya, agba ya mmanya, ewepụ n'ala, tụọ mmanya n'ala, si ndị ichie n'ọkwa Chinwendụ nwa na ọ na-alụkwa di ha, biko ha chịkwa ya ka o jee ije di ya ọmụta ọmụmụ nwoke ọmụmụ nwaanyị, ka ọ mụjuo ụlọ na ife anyị teta ụmụazị anya ya adịkwu. Mana ihe ndị ofeke na-eme, o ruo na Abuja, o jee chọwa ndị Igbo ndị ọzọ ya na ha nọ n'Igbo mitin, ha abịa nọrọ asụ ụmụnne ya, o wee kee nwa ya di ka onye Hausa. Ife ọ na-eriri ụlọ eri, onwe igosi ebe a wee kee nwa ya dị ka onye Kogi, ma osi ebe a kee nwa ya dị ka onye Yoruba, ma osi ebe a kekwuo nwa ya ụdị ka onye Igbo ọzọ eriri eri, ute ata amaghị the root of family isi wee bịa ka ngwa nwoke eriri ya eri. Ebe ọ bụ na ijere ịnụ nwa nwaanyị bụ onye Igbo, ije nụọ nwa nwaanyị a na Abuja, instead of ịbịa na be nna ya, be nna dị girl bịa nụọ ya, ka mmụọ dị be nna ya wee mara onye bụ, ka mmụọ nwe dị be nna dị girl marụ na imere ihe niile ị kwesịrị ime n'isi ya. Ịghọtara ya? Ka ị wee ji elu mmụọ ọfọ na nwa a na-enụkwara ya ọfishali, mana maka na eriri ya eri, anakọrọ gị ego, jee na Abuja mekasị ofe ihe, nwayọọ nwa ha nwaanyị. Ihe agha emelụ bụ n'anya mmadụ wụọ abarakata abara, n'anya mmụọkwu abarakata abara, because ihe emere abara enwe ọrizin mmadụ ga-eji sị gị na ịbịara ọ bịara ike nwa nwaanyị dị nọ na Lagos, kpọọ ndị enyi ya, ndị ma ndị ofe mmanụ ma ndị ọbụla ka enwe ya dị si na okebere ụdị ọ bụrụ ya. Anabe nna gị must know, ndị ichie must know. Ekelekwa m ụnụ maka ndị na-awụ imecha ego nwaanyị, ịgba nkwụ nwaanyị, decha ọkụ white wedding ị na-eme, ịma ọ na-eriri eri. Ihe iji eme ihe a because of inferiority complex, ị na-efil na white wedding dị superior than traditional marriage. Onye gwara gị? Ụmụ ihe niile ahụ na-emewe ihe ji wee rie ụlọ. Ihe ị na-eme ihe awụ second marriage. Traditional marriage is legitimate. So nke ahụ esizi ka ije mee n'ụlọ ụka bụ ego ka ị na-agafe. Ọnọdụ ka onye nọ na klọb, ịnụọ nwaanyị kpọta ndị klọb nwunye ka a mara onye bụ ọnya ka ị mere, because n'ụka bụ klọb. So kedu ihe m na-ekwu maka ya? Ihe m na-ekwu maka ya bụ na mgbe ị nụchara nwaanyị mee ego nwaanyị, then mee traditional marriage. Traditional marriage bụ ka ịgwa ikwu na ibie niile na ị na-anụkwa nwanne ha nwaanyị, setụrụ ụmụ mmụọ onye imere. So that nke aba, mana esizi gị na ọka ịgazie na-akwụgharị, na-eme nta na-eme imo, ma ọ bụ ka ije mere ihe mmadụ gbaa nkwụ nwaanyị n'obodo ọzọ, ute ata na be nna ya, ịma ute ata amaghị be nna ya, forget it. Ihe akwụkwọ oriri ka eriri gị, maka na iri the blessing of the father, the family into your marriage. Gị na gị nwa nwaanyị a na-aghọrị ịma ọ na-eje nụọ na be nna gị, na mmụọ be nna gị ga-akwụdoro gị. Na nwatakịrị gwa ndị ebe ọ na-eje ọgwa ihe ọ ya ekwu na oruo mgbe ị bịa get your ancestors involved in your marriage, oge mkpa ibekuo ha anọnyere gị. So kwụsịnụ ite nwunye ule si na na-eme di na nwunye. Ọdịnala Igbo kwụdị na mba na-eghere mba nri, jee jụọ esebe nna gị etu esi anụ di na nwunye na be nna gị, si etu a mee ka ihe wee gaziere gị. Ịhụ ajụjụ na nkụzi a, ma ọ bụ na ịchọ ka agbalụ gị afa miri emi, send ya meseji na WhatsApp 0813 8243
871. I repeat, 0813 8243 871. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, na-aga ọma ọfọ n'isi ndị niile sonyere anyị n'oge awa nke eziokwu, ndị Friends of the Temple na ndị Children of the Temple, na ndị niile na-esonyere anyị na-aja nke ọnwa Ọgọstụ a, na ndị niile ihe anyị na-eme na-amasị, asị na ndị enyi Temple asị na ọmaka ya emere ụnụ, n'ụnụ ga-ejere obodo, n'ụnụ ga-anara obodo, n'ife ọma ya emere ụnụ n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Onye ike niile si n'aka ya bịa, ya gazie na ọfọ ka ọ dịkwa na echi niile n'oge awa nke eziokwu. Daalụnụ. N'enyi m ndị YouTube, nwekwara ike inweta Ogbuefi Eze-Ana Ugochi tubelu my personal WhatsApp number 0805 7837 672. I repeat, 0805 7837 672. Ya gazie n'ọfọ. Daalụnụ.